Ọ bụ ihe kwesịrị ekwesị inye gị ekele dị nwere obi nwere. Ọ bụ ihe kwesịrị ekwesị inye gị ekele obi nwere. Ọ bụ ihe kwesịrị ekwesị inye gị ekele dị nwenu, ikwere aha gị ukwu otito onye kacha elu. Ikwupụta aha gị dị ọkpụ n'ụtụtụ ọbụla, na ikwudosi ike gị n'abalị ọbụla. Ọ bụ ihe kwesịrị ekwesị inye gị ekele obi nwenu. Ndị ezi omume ga na-eto dịka osisi nkwụ, ha ga na-etokwa dịka osisi sida, ha ga na-etokwa dịka osisi sida, osisi sida nke Lebanọn. Ọ bụ ihe kwesịrị ekwesị inye gị ekele. Ịgbakọrọ ha n'ime ụlọ nke dị nwenu, ha ga na-eto ọfụma n'obi nke Chineke anyị. Ha ga-amị mkpụrụ ọbụla dị mgbe ha mere agadi, ha ga-emejupụta na ndụ ha dị ike, iji gosi na iwenu na-akwụba aka ya ọtọ. Ọ bụ okwute nchedo m, onye anaghị eme ihe ọjọọ. Ọ bụ ihe kwesịrị